Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Taa n'ụlọ ikpe, Maazị Nnamdi Kanu jụrụ ịmalite ịzara ọnụ ya n'okwu ikpe ebubo iji ndụ egwu eboro megide ya, ma rụtụ aka na ya natabeghị akwụkwọ ikpe ebubo ahụ iji leba ya anya, ma ụlọ ikpe nyetụ obere oge iji mee nke ahụ ma zutekwa ụfọdụ n'ime ndị ama ya. Ọkaikpe Ọmotosho nabatara arịrịọ ya buji okwu ikpe ahụ gaa Mọnde izuụka ọzọ, ma chetara Nnamdi Kanu na ya ga-agbatị abalị isi ama hapụtara ya iji malite ịzara ọnụ ya. Ka ọ dị, otu onye ọnụ na-eru n'okwu Laulo Akande akọwala na Maazị Nnamdi Kanu ịchụpụ n'ọrụ ndị ọkaiwu ya ma jiri aka ya na-azara ọnụ ya abụghị nke rijuru afọ ma ọlị. Taa n'ụlọ ikpe ejiri $1,500 kwa otu onye nara n'ebe nwanne Nnamdi Kanu, ọkaiwu Aloy Ejimakor, Omoyele Sowore na ndị ọzọ. Mana ozugbo ha mezuchara ihe a tụrụ n'aka ha iji nara ha n'ebe, ndị uwe ojii jiri ike na mmetọ nwụchie Sowore ọzọ n'ebubo ọhụrụ ha boro megide ya. Nyeso Nwike nọrọ taa kwuo na ya bụrụ na ụlọ ikpe nye ya ọkpụkpọ oku na ya ga-apụta dịka onye ama nyere Nnamdi Kanu. Ọ bụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.